Ezeoha ya ekele gị. Na-ajụ ekele gị. Biko anyị chọrọ ịma ka obi dị gị anyị fụrụ ka ndị mmadụ ka ihe na-eme ebe a. Dịka o si aga ka ị kọrọ ndị ụwa ka obi dị gị n'ụbọchị nke taa. Obi bụ sọ aṅụrị maka na ọ dị n'izu na mmadụ kwa mmadụ oku fụ ndị ahụ ọkpọrọ oku. Abụmadụ na-agbacha mmadụ oku afọ onye ahụ ọkpọrọ oku. So ndị bụ ndị bịalụ achị m eka bụkwara ka otu esi wee bịa. And ndị wetakwa ndị ego bụ ma ndị bụ ma ndị abụghọ. Chukwu na-emeju egba na mmaji kwuru mmaji. Eti ekwe eka ji ha akụta ekwede akụta. Mmụọ na-emela na Igbo ga-enyere ndị ahụ eka. Ihe ọbụla etirila eka ọ ga na-agara ha n'ihu. Ndị ọba ndị jọmọ ọchụ ụzọ ndị jọmọ ga-afụ ndị ọbụ. Ọ maka otu esi eme na aga m ji baka mme ebe m mara m nọ. Si na emezuo ihe imerụ nwaanyị so. Anyị chọrọ ịnụ ihe i kwuru ma gịnị ka ị bịa mee? Ihe bịa mebi ego isi nwaanyị otu esi eme n'ala Igbo. Ị bịa nụta nwaanyị? N'ego otu esi eme n'ala Igbo. Maka na abịa nwaanyị mee ego isi mmadụ agụ na-abịa ebe ụlọ azụ. Abọsụ ifutela ego. Mmadụ m ike ịla ka ọchị na-eso ebe ọbụla nọ ka ya ga-anọ. Antị ma Chukwu mekwu na amala emekwa ikpechi maazị mmadụ. Ekene m Oriakụ Mark na-echie ya ike maka na ọsọ mgbọdị bụ mgbe anyị na-ebido ọ chọrọ ịgba m tiri isi ga-eso m n'ebe m na ga-eso m ga m ji wee na-eme ya eme ndidi ọtụchi ga bụ gozie ihe ma ọchị tata m ga-emechite ihu mana ihu ụmụnne mana ihu ndị na-ebu ndị obodo ya niile ekwe na-eme ndị nọ n'ehụ eme ndị bịalụ mana ọ bụrụta ego moto kwa nsogbu a ọ bụ sọ m na tupu efu n'ụzọ metachi ma ndị be ma ndị abịa ya tụrụ ha na mma ha egbu aka ji ka egbute egbu ekere ka egbute ndị na-ebu ndị so anyị gwuso mgbe gbautekwe ya bụ eti aka ga-adọ mma mọchi mgbe ya na-achị ga na-achị nke ọma aka mmụọ a ga-emechi ụzọ aka ma amachikwa n'ụzọ ya ọ bụ na achụ ka ya na-azụ achụ ya ga na-aga aga ọ bụrụ oge ha lụrụ ọlụ ya ga na-aga aga so nkene nwoke kene nwa kene okwu na onye ntabụ ndị lọlọ ndị ka obi dị gị taa n'ụbọchị ekenekwa gị nwoke ọma obi dị m so awụrị mfatị ọ bụrụ na a na-emepe obi mmadụ obi jupụtara m na anwụrị tata maka na ndị Igbo toro n'uchi na oye ndidi na-eri azụ ugbo ekenekwe m Chineke bụ onye mere ka ọnọdụ aga taa wee ego maka na eji m onwe m na-ametụ na ewe m ndidi ma weta ihe ọma ọ ga-abalị gị nwoke ọma ihe m na-ekwu bụ na ihe dịka edekwara m n'ụwa m mana ụwa m ọzọ m ga-abịa mana ụwa nke m nọ n'ime ihe dịka edekwara m maka na ọ nwoke eji eje mba ọ nwoke ga-abụrụ ọfụta ọ sị gị ka ebe o ji gị ka o si eme gị ihe ọbụla o tinyere aka ga na-aga aga a sị m Chineke gọzie ya biko ndị na-ekiri anyị na mba ụwa ga-achọ ịmata onye Igbo na ka obi dị gị n'ụbọchị nkịta na ihe gbasara Ezeoha na mmemme o mere taa. Ezeoha bụ nwanna m afọ m bụ High Chief Anderson Nwafọ aka ekpuchi ọnwa 1 of Mburubu Kingdom